Anụrụ m di mgbe m dị 14 years old. So ndị di bido bịabalụ m na-abịa n'iru na-abịa n'azụ. O nwere this particular guy ndị be anyị kwetegoro na ọ ga-anụ m nọ China. A na-echie na-akwado ịghọtago. So mana oge ọbụla m gafee people a na-abịa na-esogheli m. Na o nwee this very man bụ nwoke na-anụ m kịta anụwa ma sịkene na ọ na-anụ m ka m na-asị na ọ chọrọ ịnụ m. O wee bịa wee fụsịa ndị be anyị magonu bịanụ ka ibi esi abịa. Olowo dị enyi m nwaanyị wee sị m na m ga-eduji ya ozi. M wee kwalụ mụ na enyi m nwaanyị wee jebe. Amara m na ọ bụ this guy ka ọ kpọ m aga. Anyị wee luo this guy wee nye m ofu akwa na ofu malt. M wee taba akwa afọ tasịa wee kunye ka nna ka m si n'akụkụ dị guy gafee etu a o jide m n'aka si m na ya like m. Ọdụ nnọọ ka onye emere ọgwụ. From there anọlụkwa m a na-ekwu alalụkwa m ebe afọ. Na-agwaghị ndị be anyị ala wee gba ndị be anyị fa na-aga n'elu na-aga n'ala na-achọgharị m. Ọ sị m nne ka a bata n'ụtụtụ ndị befa wee bido jụbụ ya ebe o je na ya mara ife a ga-ekwu maka na dịtịnị melie ka ọgwụ. Nwanne ya nwoke wee ligolie wee gbube ka a na-etizi ife na-ajụ ya ebe o si na ife o melo na nwoke adụ wee batakwa si na ya ga-anụ ya. Ịghọtago ndị be ha wee si ya na ọ ma nne ya na-enwego onye ekwelụ nkwa na ọ ga-anụ ya bụ nwoke nke nọ China. Ọ sị m nne dị ma na-abịakwa ya nso again jidekwa ya n'aka ịchafụ o si jidie si anya gwa ndị befe na ọnya nwa bụ onye ga-anụ ya. Nya wee gwa ndị befe sị ha na this man ga-anụ ya. A na-ekwukwe na esolu this guy pụọ fana bụ esebe Ibongi 14 years old. A na-ekwu na ya atụrụ ime o. Ha wee chighete si ka emee gị nwanne ya nwoke si ya na ya ma nnafe ego na ya chọrọ ịma na ya ma nnafe ego. Fana abụọ wee sokwala wee pụọ. Si bụ a na-ekwu na ya amụkwa nwa o. Na ya amụkwa nwa. Ka amụsịala nwa mana ka dị ime this man wee na-akụ ya ọkụli agbụgo ọkụli agbede ya na-edi. Ọ sị m nne ya kpọọ bami ya mami ya sị na agwali agwa o. Ya kpọọ nwanne ya nwoke asị na ya gwali agwa onye ya akpọna na ya gwali agwa ya taba afụfụ dị ọlụ nje ya. Ọ sị m nne na ka amụsịala nwa ka akụkatala ya ife ya wee kụlụ nwa ya wee bịa dobelu mami ya wee gbapụ maka na ya chọrọ ịfụ nwanne ya nwoke nke dị ọkpala bụ nke do iwo na-ewoke si arụ ọkwa ịghọtago. So kwanye nwanne nwoke wee bata wee kwabịa wee si ya na bọsị ya ga-afụkwanya na nwa ya n'ụlọ na ya ga-agbafe ọkụ ya bịa dulu nwa ya. Ya wee bịakwa wee dulu nwa ya. Ọ sị ma wee gbakọ na-ayọ ịka asịkwa nwanne nwoke jụ. Di ya wee bịakwa wee kpọlị afa wee nakwa again wee bikwelu nya anyị ekulu nwa ya chigekwe na nke di ya nke ekwenu na enwere choice na enwere ebe a ga-eje maka na ndị befa chọrọ ka ya bata n'ụlọ. Ya wee luo nwoke egbubekwu again ya atụkwa ime ọzọ mụkwa bụlụ nwoke ya atụkwa ọzọ mụkwa bụkwalụ nwoke. Ọ sị m nne nwoke chọzịa ka ụgbọ onye ka anwụọ. Ya wee kukwelu nwa ya wee gbanatakwa be nne ya again. Ịghọtago dozie aka ndụ mmụọ si ha ga-egbuzie ha gbuo onye. Ịghọtago ụmụ ọkpụ wee tinyebe okwu ọnụ o wee sị ha na ọbụgodo na nwa mere alụ na ama mgbunu ya egbunu si na-atani anụ na omega ajọ ife. Ịghọta na ịgbabazi anụ ndị befe okwu. Ọ sị m nne na ọkwa ebe afọ ka a nọ wee ka mụ nwanne ya nwoke daa mana ya amụgo ụmụ nwoke na-atọ as we speak. Ya wee nọlụ be nne ya pịa dibido bịa akwali again. Ka dibido bịabalị ya na ya like this guy si na ya ga-anụ ya ka hapụ nwoke ebe ọ ka emere ihe n'isi ya. Ọkwa ịghọtago. Nwanne ya nwoke wee sị na o nwere onye ga-eme ihe n'isi ya kedu onye ọ ga-ahapụrụ ụmụ nwoke na-atọ wee jebe andị na ndị befe ada amụ nwa mmadụ. Akwa ifugo. Ọ sị m ike kwụlụ ọtọ gwu ya. Ịghọtago onye na-anya ọfụ na ya amụgo ụmụ na-atọ kedu onye a ga-ahapụrụ ụmụ nwoke na-atọ. Ha wee sị ya na ọ ga-echighebe azụ o. Mana ya yọgide ọdụ ka gebe dị manụ ntị nwoke nwa na-anụ ya nke si na ya ga-anụ ya ejekwa tụba alụ nsị o. Tụba alụ nsị si ya chọọ nwunye enye afọgo. Ọ kwaso mmanya ka ọ dọ n'isi o. O nwekwa ife ọzọ o mee n'isi.
tụba alụnsị ndị be ha wee bido tinyebe n'okwu ọ na ịmagozibe ndị mmadụ wee na-asụ ụmụ nwoke na-atọ wee jee gwa the guy wee ganata wee ekpebekwe okpegide kpesie sinye egbu nye emeni nke a nye emeni nke a ọ sị m nne ya wee chighekwukwe this man wee luo wee tụkwa ime ọzọ mụọ ọ bụkwalụ nwoke mami a wee bịa wee sị anya jisi ike n'ihe a bụ ihe o kwetara onwe ya na o nwere onye ga-etili ọnụ na ọ bụrụ na o gere ntị na ọ ka dụrụ otu a ife this man na-akụ ya dosịrị mma bịakwa ọnụ ma egi echa ọ sị m nne ọ dịkwa ụmụ nwoke nọ kpakpakpa ya adụkwa ime ọzọ maka na mami a sị adụ ime ọzọ maka na ya sị na ya amụsigo mami a wee sị atrai ya ka ọma ma ọ ga-enweta nwa nwaanyị na nwa nwaanyị akachakwa ife niile o ya wee sị ka ya trai kwuo ya wee try kwuo once ya amụkwu ya ọ bụkwala nwa nwoke again ọ sị m nne mami a wee bịa ọmụgwọ ọ sị m na di etigide gị ife na itie ife abụrụzi anything to the point na ọ nọ n'iru mami a wee kụbịa mami a bee mana still mami a nwere choice na o nwere onye nwe choice maka na o nwere ifefe ayọrịa ya hapụ this guy ọjụ si na this guy ọ sị m nne na ama na ejiri anya na aṅụsịrị ama ọta na akwa nwoke anyelie na nwere ife ọzọ ya na-anụ na-abụrụ ife nwoke a kwuru na o nwere ife ọzọ ya na-anụ yọta na ọ sị bụ ọkwa na ya ka bụsịrị nwa afọ otisi enyi ife ya wee nwee kidini mkpume ịghọta na kidini sto so ya wee jebe ụlọ ọgwụ mana ka di etiketara efe na nwanne ya nwoke nke ya tọrọ the second one wee bido nyebeli aka na nwanne nwoke na-enye ego si enya na ya so ụkwụ ọma nyezie nri ihe eme ọ pụọ mgbe o ji si ya ọbata si bụ aka ogoli a n'ụwa na ya na-anụ di nwanne ya nwoke afọ wee negide anya ka ife gabali agaba wee nye ego si anya bido afịa ya wee bido afịa na na-eme ọfụma so ka a nwezi kidini ihe anya nwere efe anya wee chebe ụlọ ọgwụ elu si na a ga-eme ya ịmagori ha na-eme ihe a ọ sị m ịma mma na ya nọ n'ụlọ ọgwụ di ekola akpa ya pakọ ngwongwo ya niile si n'ụlọ jawala sị na ya amụsigo ya abata na afụrụzi nwoke a ọ hapụrụ ụmụaka n'ise jawala ụgwọ na ọgwụ ọkwụrụ nọ ndị befe na okenye a mete na biznes na mami ya bụ ihe setụlụ ụlọ ọgwụ ya wee natachila ọkwụ bo n'isi wee zụba ụmụ ya n'isi ọ sị m mana onye ọzọ nyere aka rinne na marriage bụ nne die na nne di afụgo ka ya si ekposisi ụmụ nwoke ọkwa ịghọtago kwa mbọsị nwaanyị a osie ụkwa wetelefa ọ matara isi wetelefa oghe garị o wetelefa nwaanyị a na-eji up and down ọ sị m ya na-ene nwaanyị a anya efu na love dị ahụ ọ pụta osori ya na-ekechi ụmụaka holidays ọ bịa dulu ụmụaka nne die ọ sị m nne ya tala afụfụ ka na-agwa anyị ihe a kịta diọkpali anọzi I think 16 or 17 years old ana ihe ọbụla ọzọ gbasara ụmụaka akpa ụkpa akpa akwụkwọ elili nri ejele ụlọ ọgwụ egbogole egbogo egbedele egbede bụ nyanwa mesịrị fancha niile and nyanwa ka na-eme elu tata na anyị na di ada eghe ọdụ na fa na-esekwa okwu na ife jikọlụfa bụ mebi na a ga-akwụ ụgwọ akwụkwọ kwa ịghọtago ọjụ ụmụaka ọjụsi ụmụaka ojekwuo is not like na fa na-afụ face to face for anything mana ihe eji wee wepụtala anyị this story na mbụ na olu this last 2 Sundays na di wee kpọọ ya si ya na achọ ka abịa mee ife dị n'isi na mami a na-edisturb ya na mami a na ụmụnne na-edisturb ya na achọ ka abịa mee ihe dị n'isi ọ sị m nne na ya si etu ubulu anya n'aka nwoke ya na ya na-abọsedebele Ibonyi for 8 years na nwoke nwere ife jikọ fafa na abụọ na-eso okwu nọgidesi ka ọ bịa mee ego ọ sị m na ya gwara ya sị na ụmụaka bụ nke gị o yes because na ndị be fada amụ nwa abụrụ nke fa na ọ bụgodo na ịchọrọ ịmụ nwa abụrụ nke gị na ị ga-anụ di ọzọ kpọrọ ụmụaka afọ wee nakwulu that guy ịghọta na ma ọkwa ma ịhapụrụ ya be nna gị na ndị be fada emie ịghọta na enwere ike ịmazi ihe o ji si ka ọ bịa mee gị ọ sị m nne na-emuvugo on nwee friends dụrụ onwe happy nye a na-eme ọfụma ịghọta wee njụrụ ya wee sị ya nne gwa m etu isi feel about this guy a sị gị kịta gị nọ bịa ka ya anụ ya
or mmadụ gị na ya na-abụọ ga-ebikwe under one roof. Ọ sị m nne ya ama nne na this man bụ bi stay na o nwere ife megide ka anyị na-abụ bụ under one roof again. Mana ya decide go na ya ama nnuzikwu di na nwoke nụwa zukolie ọkwa shege na banza ka ọ gịnị ka o zukolie na ya ama nnuzikwu di na ya chọrọ nke anụla ezigo. Mana ifia ji wee wetala anyị akụkọ ọbụ ọdụ unu ka onye akwelu ka ọ bịa mee gie just for the sake of the kids. Ịghọta na ịmago na enwe ike na-ekwu na mama fa nụrụ papa fa anụ ịmagolo ode ha anwa onye akwelu ka ọ bịa mee gie ka onye ajụ nọkwala etinye si wee nọlụ maka na ya do happy. Mgbe jụ onye si ya this man ọnụgo nwaanyị ọzọ, ọ sị m mba na ọ nụrụkwa nwaanyị ọzọ ọ na-enyi ka ọ nọ na-edile onwe ya na-eme boyoyo osi ebe a mịpụta osi ebe a mị aga na ọ nụrụ nwaanyị ọzọ mana ọ dịghị mama nke ya ọnụ ọ dịghị ndị befe ọnụ. Hai andị n'ife ọzọ ya chọkwala ịma bụ ọdụ unu ka ihe a mee na ndụ ya ma ọ bụ ka this guy ji wee jide ya na-efe ya na o nwere ụdịdị etu ya si change towards every other guy ka enwere ike ịma so ọdụ unu ka o nwere ife dị na this month na agwa ya lili ka alụbe nwoke a nwa nke a. Ọ sị m nne ya chikele kama na ife ọbụla ya tinyere aka na Chukwu na-agọzikwa ya ịghọta na. So nwanne m kedu ife ilo kedu ihe ọdụgụ ka this woman mee na onye kwelunu ka abịa mee gie ka onye jonubi ekwendụ ọ na-ebi ebe ọdụ happy ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji gba ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụso ozi a ka ụlọ ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.